exactly at that point. Or a modern example, Icheke Hemen na Rwanda, 1994, during the genocide. We are close to that. And in the Abu victim Bundibo. Obido I ego I choke I will save on the buy. But there's something we can do. We can have a conversation. We can tune in. Most of us need to tune out. Most of us know Obido. We don't care anymore. Ika wugai. We are jaded or Hendo even where Akoni na Bakai say we are not interested anymore. But we cannot afford not to be. And we're luxury. I had a worry about it. I had the worry, but I had the ego aboho. We can care, we can pay attention. So wait, thank you. Wait, call here. Kai we bankata with him. Share ideas. O we look on Napanuno. O meet to Kandion a meet. Yana Hana bankata. O we can when somebody who labor see the way ending on America. While they are neho mutaleba, neho kilo na unway kime. Tinding on America. O we delay ma. I want to make a quasi as a quasi more, but can may invite. Matt is okay. I'm on the American name. Afam bụ Maazị Ezeoke. Afọ echichi m bụkwanụ onye Njenje ka onye isi awọ ihe ama nke mbụ n'Ezinifite nke dị n'Agụata. Unu ga-amazi ka esi wee nwezie Njenje Media. O sitere n'afọ otutu m. Dịka nwanne m nwoke si wee kwu, abịara m America 2 weeks ago, I think. Abịara m Igbo London. It's still part of the story. We are working on a documentary on Igbo London that Chukwumebere the week and Abani Kongaputa. We want to tell our story. And in telling our story, we are standing unapologetically ndị Igbo. Onye ọdịrọ mma, ọ bụrụ m nwoke onwe m onye Igbo. So we have to tell our story. In the part of telling our story, nwanne m nwoke sị m na ọ ga-adịkwa mma na ọ bụ na m ga-abịa New York. O sị m gwara na m chọrọ ịbịa Washington. So m sịzie okay. A sị na ọrịla ọjị kpara ọjị nkụ na ala arịa ọjị kwada. M wee sị ka alịa ya bụ ọjị. Si bakwana ya bụ nkụ. Akpa ya ofu ugbo. M wee nọrọ ebe a. M na-asị gị na mgbe m bịa bụ na asị m na ọ dịkwa ka enwere ka ife si ede. Na ụka bụkwa asị na ụka akpara akpa isi ka eji ekwu ya. Ụmụnne m ọ nwụrụ onye afọ mgbe anyị bịara. Mana amarọ m na ndị New York bụ ndị na-eje ije abalị. Ndị na-eje ije abalị. Mana ama m na ihe New York ji eje ije abalị bụ nọọ maka ndị ọgaranya ka ha bụ. Maka na onye nwunye ya na-ere restaurant ara emeshọlụ ndị ya nne emeshọlụ. Ndị New York nwe ebe ha na-eme meeting. Ya nwa mee ha ji eje late. Maka na ụmụnna ọ na-abụ unu jee kwụọ ndị ọcha ụgwọ asị unu na meeting ga-abụ 6 to 8 unu ya bịa by 6. If not, ọkụwa 8 akpọọla unu police akpọchie ụzọ gbanyụọ ọkụ. Mana unu nwe ọ bụrụ ndị na-anụ dị asị na ọ bụrụzi unu ara eme oyi unu egogo wholesale gbaa nkwụ gbaa ụkwụ kpọrọ na kpuo mgbe o ji ego gị o wee bụrụ ya ọ bụrụ ụka bụrụ ịnụ. So ụmụnne m dịka nwanne nwoke si wee kwu a sị na
abata na Naịjirịa n'ọnọdụ ugo adịghị egbe mma. O nwekwa ọnọdụ ugo adịghị egbe mma. Ọtụtụ ihe na-emenụ na be anyị, etu m esi bido kene bụ na mgbe ụfọdụ ihe na-eme na be anyị ara dịsịkwanụ ka anyị nwanọ obodo oyibo si afịa. Onwe mgbe m ga-anọ be m na Anambra, nweta kọl mmadụ asị m kedu ebe ị nọ, sị ya na m nọkwa Anambra. Sị m gịnị, ebee ka ị nọ, nwaanyị ji nọla Anambra, na gịnị na-eme nke a? Sị m ya ebe a m nọkwa nwe ebe ọzọ unu na-ekwu maka ya. And it is out of love ka ndị nọ na diaspora ji worry so much maka ndị nọ n'ụlọ. Ọ bụrụkwa na o nwere ife na-emenụ, mana ihe m na-agwa anyị bụ na ọ bụchara ka ihe ndị okenye zụkwa na ọ bụrụ ka aka inu si atọ ka o si ada, ọ bụsịrị ka o si dị mgbe ụfọdụ. Mana dịka o si dị, abịa n'ihe a na-eme ndị Igbo, ọ dịrọ m ka ya ga-ekwu ihe a na-eme ndị Igbo hapụ ikwu ihe ndị Igbo na-eme onwe ha. Ọ bụrụ na ikwube sọsọ ihe a na-eme ndị Igbo, ma na ya aragwa onwe anyị eziokwu, maka na nna asị na okeke nwaanyị dị ntị njọ. Ọ bụ eziokwu na ọnwa ife a na-eme ndị Igbo, mana ife Igbo na-eme onwe ha. O nwere lot. Ịbata na Lagos, ọ bụ eziokwu na a na-akụtusi ụnọ, mana mgbe ụfọdụ ana m ayọ onye n'ime anyị na ebe a chọrọ igo anyị, biko, do not be in a hurry. Do the proper search. Search ị ga-eme include ka ị malụ the original mapping of that place. Mma gwa unu ha, o nwere mgbe akụtusiri ụnọ na Lekki, abịa gosi kanal, kụtusie ụnọ ndị mmadụ. Ịbata na social media, ọ na-ewu na akụtusiri ụnọ ndị Igbo, na akụtusiri ụnọ ndị Igbo. I made inquiries. I reached out to ndị Igbo si na akụturu ụnọ fa. We wanted to take it over and do the media hype n'ụlọ ndị Igbo. The Commissioner of Environment Lagos State wee jee na Arise wee kwue na onye nwelu akwụkwọ ikike nyere ya ka o wee lụọ ụlọ ebe ya kwue. Mụnwa wee jee na Twitter and on my social handles reached out to people, biko, onye nwelu akwụkwọ dịka esi ekwu nwelu lụọ tata, nwere ofu onye bịachigatala azụ gosi m na ọ nwere ya bụ akwụkwọ. Ama na mgbe ụfọdụ na anyị na-awa anya, mana o sikwa na onye ndị ilo gbalụ gburugburu na-eche ndụ ya nche. Ọ bụrụ na anyị malụ na o nwee ka obodo si afụ anyị, ka anyị ga-alụkwanụ nụ, biko nụ, na onye a na-eme nkili adịghị mma igbo ntụ. Ka anyị malụ nụ ka anyị ga-esi na-eme ụfọdụ ihe ọzọ dịka ibia bụ mgbe ụfọdụ unu bata n'iru akwụkwọ unu afụ ebe a na-akọ obido na Ghana, abata na Lagos, ịnọkọta ofu onye asị gị na ndị Igbo si na ebe a bụ no man's land. Onye ekwudo
njụọfa kedu onye Igbo ṅụọ mmiri ala unu ya asị na ọ bata bụ unu wee sị na ọ bụ no man's land. Ụrụ onye Igbo ya ekwu ya because anyị ma naanị anyị zọdo ụkwụ bụ mmadụ nwe ya. Ịbata be mmadụ nwere onye n'ime anyị na-ebe a ga-abụ ọbata be di mgbe ibi ya onene family picture nenesi ya ọsị kai gịnị mere na m anọrọ na family picture ị na-ajụ obe gị. So ọ bụrụ na ịghọta ya, ana m agwa ndị na-ekwubi esi ya na ndị Igbo na-akwanyelu ugwu ebe ha nọ. Ọ ịkwanyelu mmadụ ugwu mere ọ ya abụ ifu ihe gị akpọọ m gị si biko ego one ka iyeli ya mụ na gị ekwube ọ daba ekwuo ka m esi kwụọ ụgwọ kwụọ ụgwọ. Ajụgo m si biko si gwa anyị ebe a sị na ndị Igbo bịa wele anị mmadụ n'ike. O nwere ebe mma Igbo na-ewe anị n'ike. O nwekwana ebe ọ ga-abụ ịbata asị na Igbo bi n'ime ọfịa. N'ihe Igbo na-eme bụ Igbo bịa ha eje ofu ebe je dozie ya, ha dozie ha ebili. Ije na Ajawo steeti Igbo na-ego swamp lobia lụsịa. Mana nke ikpeazụ a bụ ihe gbagwenwuziri anya dịka nkata mụ na Rudoph Okonkwo bago mgbe publish ya ọtụtụ n'ime anyị ga-ekili. O nwere ọtụtụ ebe dịka Etiosa local government iteta ụlọ efu na street dịka 30 afa ndị Igbo 90% nke ọzọ ụmụnne anyị ndị Ijo na Ishekiri agbanwuo ya n'otu mbọsị. Ọ dịrọ mma. Ama m ọ bụrụ na unu ma ebe American Embassy dị na Victoria Island, o nwere mgbe echenjila you can rename street. O nwere onye si na adị rename street mana ọjị na-ada ọjị aịta na-ada ada ọjị aragbu agbụ. Mbọsị ọbụla ịpụta n'ukwu ọjị ifu ebe ọjị gbụ mana onwe ihe meela ọjị ji wee gbụ ọjị aragbu agbụ ọ na-ada ada. Inene ihe menụ ifu na street ka nnọkọtalụ bịa rename ya etu esi wee rename ya. Ọ dị ka ọjị gbụrụ agbụ onwe ihe menụ. Gịnị bụ ihe ahụ menụ? One of the programs I na-adị eme the state of the Igbo nation where we get our leaders na Igbo ka ha bịa gwa ndị Igbo okwu because it's a town hall. Any of us can join. Onye ọsọrọ ya bụ join, ask your governors and ihe anyị ji eme ya bụkwanụ ka anyị ịmago maka na a na-ekwu ọchịchị ọ dịka ndị gboo si a na-ama atụ otu ọhụrụ dịka ọdịnolu na ọkwa na amaghị gị aka n'azụ na otu ọhụrụ na onye na-agwa ya okwu otu ọhụrụ na-abụ nkụtụkọ ihe a na-ekwu ka ọ ghara inwe nke ya emebi ibi ya. So in all this one key message dị ebe a bụ na anyị nwa bụ ndị Igbo kwesịrị ịma na agwọ nọ n'akịrịka and na ihe ya bụ agwọ ji nọrọ n'akịrịka bụ na anyị jụrụ ịdị isi ka ihe akọrọ anyị. Asa anyị na Igbo afụghị onwe ha n'anya na Igbo enweghị ike iji ofu obi wee kwuo okwu. Atụọ akwụkwọ Igbo were ofu obi kwuo okwu tụọ 90-something%. Anambra tụsịa 93%.
total in average, I think 87 when you do the average. Bata Lagos, Toa, Topu nwoke no biya n'ụlọ. Mongo Park discover Lagos, Topu ya n'elu oche. Ọkwa ndị asị na ha enwere ike iji ofu obi, mana ọtụtụ ndị anyị amarọ unu bata social media. Igbo hate themselves. Igbo cannot do this. Well, you join ya because you mara ebe a na-eje. Mana mgbe afụziri na wait a minute, ọ bụrụkwa Amuneke so wait a minute. Ihe a na-agwakwanụ ndị a, they can actually do different. What else can we do? Ngwa ka anyị tinyezi ọgba aghara n'etiti ha na anyị nwa, because onye ju alọkịta si gwa m onye ma afọ ya jiri ọnụ o ji eli ji eli ede in the last 10 years wee kwuo na Lagos is no man's land. O nwere onye mma. Ọ bụrụ na unu eme gwa m onye kwuo unu, but I do not know onwe onye Igbo na-ekwu ya. Yes, in 1947, you know, equally in 1952 or 53, political contestation, but overall in the contest age we use where in 1983, Shagari used it during that same campaign. Late Chief Jakonde used it, but also not as derogatory. Ihe a bụ na iji kọwa na ebe a bụkwa na federal capital, na o kwesịrị ịbụ ihe kwesịrị ijikọta onye ọbụla, na o nwere onye nwe ya iche, na o nwere onye nwe ya iche abụrụkwa na onye Ikorodo enwe ozikwobe nne ya. Maka na ihe nji ekwu ya bụ na mgbe ị ga-eji igo anị, ọ bụrụ nwa lesi onwe gị anị, onye nwa anị di ana, the owner of the land bụ onye ga-elesi gị anị. But na aba na ndọrọ ndọrọ asịzị asị wele ya kwubeni ya, ọ bụ na unu na-ekwu ya ka asịzị ya na ndị na ha ihe ha ji mewu na ha chọrọ ịbịa n'alụ n'obodo unu, maka ọ bụ na anyị ga-azọtakwa ihe ọzọ 2027 nọ itinye ọgba aghara unu akpọzie ha asị ndị tụnyebulu nwanne ha na mbụ wee kpaa asị, maka na ha nwa nke bụ eziokwu bụ na ụmụnne anyị nọ bụ ndị nwe obodo mee na nwanne anyị nwoke winelụ ebe ahụ. Onye sị gị na anyị nwa asị ọkụ ha nwa, maka na ha achọghọ nwanne ha nwoke. Ha enegwu ya anya wee fụ na o nwere ihe dị iche o na so ebe a ka ọ dịzi ala anyị nwa ịma kedu anyị nwa bụ ndị Igbo, kedu ka anyị ga-esi wee mie. Ọ bụrụ okwu ofu onye, ọ bụ izu ụmụnne anyị nwere onwe anyị nọkwanụ na ịgbasa ozi ndị nta akụkọ. Ọ bụrụ na anyị na ụmụnne anyị kpasịa nkata, anyị nkekwa ọnụ ntị malụ ihe unu na-agwa anyị ka ị ka a ga-esi wee kwa ya bụ onye okwu wa atụgharịa alụ. A sị na anyụkọ mamịrị ọnụ ọgbọ ụfụfụ, anyị wee marakwanụ ka a ga-esi kwa ya bụ onye okwu wa. Maka na abalị a ọ bụrụ m ahụrụ ogologo okwu adị ọnụ ụkọ mgbede na ọnwa ọkwọzi ihe ọzọ mma ekwu, maka na a sị na ya bụ ọgba mgbada ọgbasi egwu bọọ ike mana ihe ọ mụta na egwu agwụna. So etu ọ dị bụ n'ọnụ anyị ncha ka anyị tụọ na alụkọ ụmụnne dịka nwanne nwoke si wee kwu. Kedu ka unu si afụ ya? Etu anyị nwa si afụ ya ọ dị iche? Ọ bụrụ na etu anyị si afụ ya dị iche, unu akọwala anyị. Ọ bụkwa na o nwere alụ unu ga-atụta, unu agwa anyị. O nwekwanụ ka unu si efe ya, unu agwa anyị. Aka m asị na ọ ga-aka mma dịka nke nkwugo na nke nwanne m kwugo n'ihe ọbụla batakwa n'ụlọ n'isi, na aga m asị na ọ ga-aka mma onwe onye nwere ajụjụ ma ọkwa na onye nwere ihe ọ ga-ekwu, maka na ndị oyibo si not two-way traffic.
ka anyị wee malụ nọ ihe anyị ga-eme. Nwekwanụ nke anyị ga-aza dịka etu anyị si wee na-akpagharị na mba ụwa niile. A ga-azakwa ndị Igbo ekenegwa ọmụ. Thank you. Okay, thank you, Mazes. Okay. Before I will, one more question somewhere. I just can add there one or two things. So, here I may, okay, internet video, you know, what they call internet video, 1990s. Ono mana no Igbo video media in Nigeria, you know, as you with them. Media Nigeria, but Tabazie Lagos Ibadan Press. The Yoruba take you over. I'm not or declare to everybody the power of the media. Yes, sir. Yes, sir. So Ndibo lose out. In my wife, Ndibo lose out na media. Egadi hodia. Egadi hodia. Ndibo nanya obona ihane emene egadi apota hawafel. Mana over time, ndị na-akọ akụkọ who achebes na obona lion kọ akụkọ how he killed a goat. Oh, he call, and that will be the story until the goats were their own historian, they don't cover their own story. So the point in they make, just to be quick, because I want him a lot of time. Media, internet video, Ndibo dominate square. Okay? Over time, Ndibo, ego fwanega de Ndibo posea. Ndibo take over. And these stories are it goes all over the world, more than what happened in the past. Okay, people now read anything I publish it from anywhere. So how the media portrays you? Okay, to give you an example. Oh, a friend of mine in Boston, he believes everything media now publish, media, social media now publish. Now, when some of them are not true or believe her. So one day, design a story. Senator Alex Njenje said this. And I posted it to him. He panicked. He said, my picture is even there. I said, yeah, that's exactly how these stories you believe. That's how they make it. So media is very powerful. They can change your story. You'll be wondering, is this about me? So, but we are losing because our people are living. It's only Monarch, okay, for Zeketa. There was a time when the internet, all these podcasters, Nibo Juleju, but and it's not like they have an advantage. The advantage are well, but there are people supporting them. And when podcasts, and when two shows, 90 Minutes Africa, have your stay 247 every Saturday and Sunday, and I don't every 2 or 3 hours, sometimes 8 hours. I don't and I call and Kumaka Nigeria. The money now support the high name, the Yoruba. They now at say $2. It's going well because how in their head, how is commitment. How we are naming. Make more money than non-donor in the internet now. But they know it costs money to do that. You pay people. They support the media. But how all open $2 every week. Or something important. You with this story. You will put the story there. That's how the media works. I can tell you stories, experiences over the years. Nibayama how to use the media. Nibayama had the importance of the media. And then we pay a price for it. Because the media tell a story about you. Or you will give days and months before you can correct it. In a front page, in a newspaper, need melodies. If you have brought up the lawyers, and then page 10, they okay, we are sorry, it wasn't like that. Nobody will read that one. I go the main one in the Igbo. That's it. Media is very powerful. Man, I never know how to use it. Media, they 2 days, destroy again. You are gone. Years you recover before you recover. So I had the power of the media, and we are paying a price for it. The narrative of Ndibo, because now on the mother call the story. We have to do more. What is very important. I had a Gukuzi
I want to doubt quick Malcolm the Lomesam, my Develono, Onye ya Golu, Onye well known in Igbo about my donation to Igbo organization. But all the more important to me now people pay attention to what is happening in the media. You are what you don't even know anything. We don't know anything. It's only what the media tells us. Check here. How much thing do you know on your own? Why you go to now? More you know on TV. More you go to on the internet. You are essentially what the media tells you, but we don't. I'll just give you one more story and I'll leave. But okay, Achebe. How many people go to solar party? Okay. I'll just go like this. Get out. I can have force like I go and school. I open that force so I won't read it. So, okay, I cried because on my World Igbo Congress convention Ghana Dallas. And it made something Fachebe. People have had the importance of Fachebe. We say remove Achebe from this Igbo life. Ndundi Igbo, what Achebe and Okonkwo, things fall apart. What is left? Nothing. Nothing is left. Don't wake up Okotoko Kaijine Mendi Bomo Otondo. The concept of Onye Igbo Otondo. That may be what people will remember as Igbo. Okay, my test say Poma can be as Nahana Abasha Womo. This is how it will be. Exactly. But he did something for us that open on the my head, my people, it's forever. For generation. That book has been translated into more than 60 languages. Oh my boy, Njenje na bank, near my ID card, Rudoph Okuja. Or say, I read up and say I know my grandfather, my great grandfather. Bono, are you amazed? My great grandfather, yeah. I teach in the college, students will come, students from all over the world. China. Germany. He said, oh yeah, my great grandfather. So it's very important. Ndi also my high oh well Ezeoke can tell you. Ndi muna hane make you. Some of you ma Adiola Fire. It's my colleague okay muna alone Sahara. So I know how her own people appreciate what she does. How they know the importance of what she does. Only represent her, even if not there, Puma Yoruba every day. Even if not there, the fact not there. All I will say in Nigeria, I bought them the phone. They are there, Juko Kedevino, they can't do. Oh, I come over say, Ejidelo Juku, Mogo Juku Kadendo. He was arrested. I don't know, I don't remember what happened. Somebody on the phone. Now he did something. He did society well PhD. He did know something. He go out on some more, he go out, but there's something. So, one day the same problem and then no we're playing when a JFK each other that actually Nigeria no. So the point is that until something need them will help need back I need to turn on when the what I'm doing is not anything near what he's doing. He on the ground now from every town, every city, every name interview, almost all the professors, all the people. I'll talk to Logongo, but Onye now from here, Bikono. I know Naina like about Ichuego now, every other thing. If you don't have, if you lose your story, if you allow other people to tell your story, all these other things email acquire don't mean anything. It doesn't mean anything. It's like I like what you were saying about Homakai. If you can't get these kids to continue, it's of no use. Okay, been a Boston. I need Italian Cultural Center. Americans they don't care about. So and they rent it out for anybody to leave anything. And when we was in there, I got my Thursday, Tuesday, there for Italian. It's gone. So
is very important. The same thing about the story. Our story is very important. If we lose it, if we don't support the preservation, just now Lulu and Lagos now, those things are of no use in another 100 years. And the problem is that we don't think about more than our lifetime, 100 years, 200 years. Just think about where are we going to be. All right, thank you guys. Always any more question, we can take questions. Thank you. Divine day one. Ekelela mono niile. Ihe njiri nọrọ ebe a tata wụ Rudoph onye kpọrọ m wee sị m na Maazị Ezeoke na-abịa. Amaghị m, emitibeghị m ebe before, but I watched some of his shows and his interviews. Wee mara nọọ nwafọ Igbo ṅụjuru mmiri ara afọ ka ị ka na-aṅụ? Ọ sị na ya ka na-aṅụ mmiri ara, mana nke ahụ na-eji isi. Wee sị na m ga-anọrịrị ebe a taa. Ndị ihe nji sị na m ga-anọrịrị ebe a taa maka ihe a Rudoph kwuru ebe a ugbu a. Mkpa midia dị na ndụ obodo ọna. Na mụ na Rudoph dị mma wee ruo today. Well, partly because of his dedication to remain in media. Otu mụ na ya si wee mata ikekwe ụfọdụ n'ime ụlọ ma ụfọdụ n'ime ụlọ ama ha. Ọ ga-emere World Igbo Congress in 1997 na New York Hotel. I came there with my show. Enwere show on stage ebe ahụ. I came with a protest. Ambrose never. Again, Hammer invite Abubakar Rimi to the convention. I came there to protest that. That was where I met him. He was running away from Sani Abacha from Nigeria. Where be away home? Onye the Kayawa. That was how we became friends. Many times he has been tempted to leave the media because he got here on a man with a wife. Anytime with a wife, because not many women being over there will marry a media for over almost 30 years. And for those 30 years, for most of those 30 years, you will know that he's an engineer, by the way. I won't know about auto city, one engineering job now there. He'll be making more money. But he will not be making as much impact. Uru onye abara ndị Igbo. Injinia niile anyị nwere na New York abaghara ya ndị Igbo. And I'm an engineer as well. So move for they go everything. But Andy Bash and I go everything. And some of that we fought the Civil War, we lost everything. So the only thing that matters in the world, I already go.
mana ọ na-adị m ka oge eruola ndị be anyị oge anyị ga-amata na enwe ihe ndị ọzọ dị mkpa ife nka mkpa karịa ego. And make sure na anyị na not only na anyị mere internalize but na-agwa ya ụmụaka anyị, because as parents ihe anyị na-achọ ka ụmụaka anyị gụọ those high sounding courses or the doctor or engineer. Chineke gbara aha ebe a medicine ka ọ gara ego na University of Ibadan. Ọhịa Chineke gara ego na University of Ibadan. Ọ ga-agụọ ya 1 year were hụ na ọhịa ebe ahụ ka akara aka ya dị. He left medicine. Chineke is the most singular important Igbo person ever. Enweghị any Igbo human being Chineke kogoro dị more known n'ụwa anyị nọ na taa karịa Chineke. Not one person comes even close. Gịnị ka o ji mee ya? Pen n'obodo isi ya, and he wrote wonderful seminal books. Ịpụ ebe ọbụla gwa ha na iwu onye Igbo, ndị ma Chineke, onye isi ha ga-ajụ gị asị ya wa Chineke. The man put us on top of the mountain. Ọhịa Chineke mere to ndị Igbo. Ụfọdụ ndị be anyị ndị ụka riri isi I like Chineke because his books maledict the missionaries wetara anyị ụka and otu ha si wee turn society anyị upside down. So ndị ụka anyị I like him a lot. Na enweghị ihe ọbụla ọ dị na-awụghị eziokwu. So biko Maazị Ezeoke ekelela gị sị gị biko no, welcome to New York. Ịhụna na ụmụnne gị adị m happy na oge anyị bịara anyị dị mmadụ anọ, ugbu a hall ejula right, and ọgụ nwa ka ha ji maka gị wee bịa. Onye nke anyị ma ya already. Actually, Igbo organization has honored Rudoph, some years ago. They actually gave him an award. So onye nke another go okay ya. Another go okay ya. I'll go work for. So biko ndị be anyị ekele m ọnụ. Obi dị m ụtọ ebi ebe a taa wee bịa hụ ndị na-ahụbeghị for donkey years. I'm very happy. Welcome, Ekelangi, for opening the door and allowing us to come here and welcome our brother. As I look at this place, I see Evans, one of the military Igbo organization. Kedu Ambrose Neba, Bikono, Ndewonu, and when they know Namaha, Jinaweke, Veroke Bono. He had the old faces in them back in the day. You can Kelela Mono and my sister here. Udo Drono. Because Ta Ubo Ihe Mendi in Nigeria. Odia Osirike. Osi Kuku. Ụfọdụ we ha na-eme ụfọdụ we ke wori ha na-eme onwe. But even ihe ndị ahụ anyị na-eme onwe anyị inekwa anya. Oh, we hear me doji benwe. Here na gwandi mado. I don't know. There were any ethnic group. Age me here me Igbo that will not be worse than even Igbo nota. So here right, I'm assigning a money. Oh, we have him for the most part. So, and the way I put it myself, and when anything wrong with Igbos that cannot be fixed,
with ihe dị right with ndị Igbo maka anyị demere Igbo deme mfụ so biko nụ ka anyị na-aga n'ihu ka anyị bụrụ na ihe ndị a n'uche. We need more people in the media and we need to support our brothers in the that media because somehow our voice. Ndewonu. Njenje ndewo obidanye mmehoge Rudoph ndewo kefu amara thinking and for more and more imeho ndị na ga abara sage nwanne Zebrudai kama gele club sage nwanne Okokwo now here wo izu ụmụnne anyị gbaga mkpuke okwu na-abụọ kwuru dị mkpa maka nsogbu ndị Igbo nwere ahụrụ ya anyị nwere nsogbu abụọ chi anyị mgba ka abụọ wụ Islamic invasion which is already happening ka abụọ wụ internal invasion by ụmụnne anyị ndị Igbo the politicians. And that brings my question. And you were two exceptional people. If we were Onye Gahilanya now, Onye Ojo after he came back. That is one major issue. But I were two governors Mwehi standing out. Njenje, Rudoph. Or any way I will carry on asking anybody who wants to run point blank. If she run, it can run like Koti, it can run like Mba, without missing words. Makana these two people they work for Olowini now Ihahuranya. All are the Igbo governors Ndechora now. A week like Koti. I don't know. Part of our problem got about solved. What I don't know how you get me war the Fulani invasion. Probably issue of vigilante groups never can be done. Probably we have to go beyond that. Most of every happy now support to their vigilante group. Misha, can you sit down? Can they lay their face? Thank you. So, how can we do that without just saying, oh, now somebody each run for governor? Can you compare yourself with the Megi elect? What can you do? Thank you. Ndị Igbo, ndewonu. Aha m bụ Chief Adadiora Mawan n'aka ọkwa Ezinne nwere ugwu digital. I'm a member of Igbo organization for almost 40 years now. Ebitego maka na New York. So, Ezeoke, welcome to New York. Welcome to America. Dr. Damage, Ndewo, I have been following you long time ago. So, Emi to go in person. One time, na St. Clement, but didn't know the So, this is my second time in the life. So, my question to you, Mr. Ezeoke, ABC directly from Nigeria, because him to you. Ima, I want neighbor. Stories I know, but in Nigeria, they too much. Often I am more exaggeration,
or a reality. But based on ihe anyị na-anụ, I'm onye Imo State and onye Oloka Mbo. I know that majority of times n'Olu ndị mmadụ adịgo deserted ebe ahụ. Even ndị chief na-achị ha agbafuchago. And in Kenya recently, maybe some of you ga-amakwa this guy na-akpọ Okuruọha. Ndị nọ na Facebook or gịnwa makwa about him. So I watched him ihe o kwuru ụbọchị 31st of August. Ọ sị ya gara ọlụ. This year. July, right. So, ụbọchị ọ na-akọzi ya otu na determine ya ahụ ọkwa 1st of August. So, ọ sị na ya gara ọlụ. And onye ọbụla mana ihe ọ na-eme ndị Igbo Nigeria ahụ ihe gbasara charity work. So ego collected for somebody nwere terminal illness n'Olu ka ọ ga deliver asị ya pụta a kidnap oil. And ọ sị mgbe ya gara ọ sị ya mechiri anya ya ekweghị emepe anya ya because na the words etu esi egbu ndị mmadụ n'ime ga ha anya ọ bụrụ onye ịma ha mara na ịma ha gbuo oge they don't care. So ọ sị ya mechisi anya ya ike. And ihe ọ na-akọwa ahụ na mgbe ha gburu ya garuo ebe nwa na-egburu ya ga ọ sị na uteka na ebe egburu ya ba na even ya ahụzi onwe ya asị onye ga-adị ndụ